Ụmụnne m, onwe na ihe mmadụ na-aga ahụfụ. Otu nwanne anyị nwoke atọkarịlawo. Otu nwanne anyị nwoke toro ato ote mmadụ na-eji ato. Nwanne anyị nwoke si ya abanye na nwanyị mba na mmiri. Na-ele otu ya na-eme ihe n'ugbo ele. Na ya bụ tenant n'ụlọ otu nwoke ọwụ. Landlord ya nọkwa na stroke. Nwunye landlord ya kwanụ rụrụ nnọọ nwa ya na ada ya nwaanyị. Ada ya nwaanyị nwa 16 years only, obere nwa. Mgbe ụfọdụ nwatakịrị bịa n'ụlọ na ọ chọrọ ịchaji fon, ya dora lakpụrụ so ọ chajicha na o mee ka ya kọta ọkọrọ ya aka na dọka ya bịa gbachi ụzọ ya gawa na bedroom because ya lọta ya na-adị tired na nwa ga-anọ nga chajicha fon ya nọ nga lege fim o na enwere ka station mere o weta aka ebe 10 ọ ka nọ dị ya ehicha ụra tete saa na TV ya ka dị on bute nga sị na fon ya ojube na ihe fon obi dị chaji kemgbe 6 o'clock na ihe ahụ na-akụ na 10 ọ ka nọ ebe a na ngwa ya bịa lakpụrụ ka ya gbachi ụzọ na chejiele nwa asị na enwe bịa na aga ya chiri ihe nga ya sị no ọ dịghị proper ya nọrọ nga sị mba gụwere ya ụzọ sị ngwa mee ya na force ọ bịa pụwa lawa be nne na side ka ha lawa ya bịa dị careful from that very day ọ bịa ala na ya chọrọ ịchaji fon ya nara ya fon kwere na ọkụ sị ya na fon eju na ya bịa chi the next 1 hour na fon eju na fon ya ga-eju by then ọ bịa were ya na ya chọọ ha ije ahụ ọ bịara nga anọgide ọgba mgbe chi jiri na maka na ọ obere nwa ka na-eto eto dịgele ebewe gbara lawa n'ụlọ were fon ha ya n'aka gbara temtem ọtọ nwa mgbe ụmụaji na-eme gbamgbam ya na-ele ese nụkwa ya ọ ya ka mgbe niile ha anaghị ya 1 or 2 ya na-enyejekwana ha mgbe ya ji ya nọgidezie landlady ya bịa kọrọ ya aka n'otu mgbede na enwere ihe ya chọrọ ka ya na ya abụọ discuss na ya biko na ihe ya chọrọ ịgwa ya wụ na ya ahụ na ọ dị industrious na ọ na-agba mbọ dịka nwoke makwa na mma nwoke na ọ wee eziokwu ọ ga-enwe ụtọ ga-ahụta ọka na ugbo ene ya na-agwa ya na ewele ya so ihe ọbụla na ọ wụ tenant ha ngalana na ọ na-enyekwere ha aka n'ụdị dị iche iche ọ naghị eji ha ụgwọ ụlọ even ọ na-akwụ ụgwọ ụlọ before ka ọ nọ na ya MSP na ote na ama biznes ya ma na ọ kụjikwele na ọ na-ebi ndụ eghereke na ụmụokorobịa ugbo na-ebi na ọ bụla otu nwa agbọghọbịa ya mara ya na ya abụọ na-achọta ya ngalana na nwa agbọghọbịa ahụ ana na omeine na ọwa ọhụụ nwaji na enwere nga nwa agbọghọbịa na-anọrute a na-atụ ụjọ ma ọgụkwa amụ nwa na nwa agbọghọbịa kpaghala ụkwụ 30 years elewe ma ọgụkwa amụ nwa ụfọdụ 30 years ịmụ nwa arawala ahụ na ihe eji agwa ya ihe na ugbo enewu na ọwụ likeness ya nwere ebe ọ nọ from ala obi na ọhụ na nwa ya nọ dị 16 years mgbe niile ya onyekwana ya nwa ego ka zụrụ indomi mgbe niile ya ego n'ebe ọhụ na n'ọnọdụ di ya na ugbo ene na ọ kwụwara na nwa ya nwaanyị ahụ ụgwọ skuul ma kporo ya were ya mere ihe na-eji nwaanyị eme na ya biko na ya na-ewere nwa ya ahụ na-akpa ya n'aka ya na-afụ nwa ya ahụ vuo kpa ya n'aka na ọ tụgodo ya ime na ya adụghị ya agaghị atụ ụjọ n'ihi na ọ bụghị onye ga-atụ nwaanyị ime dụ azụ ọ wụghị ịmụ nwa wee lekọta nwa amụrụ na ụjọ agaghị atụ ya na enweghị ụjọ na ya biko lere kwọrọ nwa ya ụgwọ skuul ụlọ afọ ole na ofere ka o lee wayek lekwere na ya wayek ma kporo ya were mere ihe nwoke na-eji nwaanyị eme nwaanyị mba nnọọ nza ya si ya wọ n'owe na nwatakịrị na-ekwu okwu a very pretty girl nwa 16 years obere nwa ya elege ihe ka ha na-elege ihe ka landlord nwoke ibe ya na ọ nọ na stroke na ihe na-abịara nwoke na nwoke ahụ jide ahụ ọ gaghị etriti nwa mụrụ like this ya si the woman nsogbu anọ n'ụgwọ skuul ọkwa na ego ole ya ekwuo tem ole fụrụ ekwuo bifo abịaga wayek ya ekwuo ya kwụọ onye akwụkwọ dị ego nye the woman so were ga kwụọra nwa ya ụgwọ skuul o ruo na wayek ha gara ha bịa ya rejistara nwa anụ tara wayek nye ha ego ya ga-erejista wayek nwa na ya rejistara odegela gwa na ya chọrọ ịga skuul na ya chọrọ ịga skuul gwa na ya ga-ebuli ihe gbasara yunivesiti na ya nwere ụmụnne ya zụrụ na yunivesiti buru ibu na ya ga-ebuli ya ga-atụkwasịla ya onwe ya na ọ ga-aga mụọ ọrụ nwatakịrị ebewe na ọ bikọs ọ leke ya wụrụ nwaanyị ọ chọrọ ịlụ alụ na ọ gasị ya ga mụọ ọrụ na ya chọrọ ịga skuul ya gwa sị na ihe ya nọ nga na tenant na ya kwụgaghị ụgwọ ụlọ ejighị ụgwọ ịzụ ha na ya ma ndị ha wakwa ha dị awe dị gelụ gị ikpughe gị akwa nọrọ nga na gaa n'ụlọ ha gaa na-asụ na ọ chọrọ ịṅụ sniper ka ọsọ chọrọ ịṅụ nga mmanya bịa kpụrụ landlady ya bịara bịawa side ya si ya bịakwana ya bịakwana enwekwa ihe mere nwa na-emekwa ihe mere nwa ya makwa ya gwara na ya kpụrụ nwa na mgbe niile nwa na-ehi ụra kpụrụ aha ya n'ọnụ na ya kpụrụ nwa were mere ihe nwa nwoke na-eji nwaanyị na ọsị mba ọ mengacha na nwa na ọzọ na nwa o lere nwa ya wayeke na ihe ọbụla nwa ya nara onye na ọma asọ nwaanyị ka o mengaga na ugbu a na obi nwa ya n'ebe ọ nọ na-enwekwa ihe mere nwa na-emekwa ihe mere nwa nwaanyị mba nnọọ nza ya agawalekwa ka dịgel ji sniper
na ole sokwa ya na-ehie n'elu bed n'abalị ndị same elu bed n'abalị na ya ga-aṅụ sniper n'ụwa. Ihe ya gwaziri the woman ụwa sniper ahụ mmiri ọnụ ya ka ọ bụ ezigbo sniper na the woman sọ sniper na ya zụrụ ya n'abalị ya gwa ya na nwa ya gbachaa game ji hụ n'ụkọta bịa hụ ihe ha gbatara tọn ọlawa ga-agbachi ụzọ elakpuru ụzọ ya na-agbaghe n'ụkọtụ kpọrọ m lekwe dịga ka o guzoro di ya n'ebe na nwaanyị mba nnọọ na m lekiridele ihe bịara na ya achọghị ụlọ ịpụ nwaanyị na-anọ na ya achọghị ụlọ ịpụ na ya chọrọ ịkwapụ ga kpọọ nwanne ya nwoke nke na-aṅụ guf ka ha abịa gwa ya na enyi dị etiri moto nga na ya na-ebu ibu ya na ya ga-esogide moto ahụ mara ebe o bu ibu ya ha gacha na nkwa ya na-ekwe ya wụ na ya ga-enye ya nsogbu na ya ga-eme ya elu na ala dịrị ya hot na ọ mara ihe ahụ o kwesịrị ime na ele ote nwanne ya nwaanyị ga-eshire ihure were nwa ya fụọ evu ha ya n'aka ọ na-atụ like na ọ wụ sent na nwaanyị mba nọle m lekwa ote ihe ọma ya were ya ihe ọjọọ ya gara ga-eme polisi involve mee ke ntịrị akpọla dibo ga-eme dibo ya arrest ọ sị na nwanne ya nwaanyị dịrị ebe tretin na enwekwa ya ga-emelikwa ihe ndị a ya kwuru ya nwa jihekwara ego ebe elu ahakwa ya pụta ugbu na ya eburule ngwongwo ti ishi ihe ya na-emesiwo ya amaghị ote dis girl shitres kwa matakwa ebe ahụ ọ bịakwa n'ebe na ejikwa n'ide ka ọzọ na m jụderele ndị mmadụ biko na-ele ihe ya ga-eme ihe n'ugbo na m lekwa ihe ya banyere n'ime ọ wụ iji polisi tokpo ma nne ma nwa ma onye ihu ma onye azụ na ihe ọma ya ga-agworo na ya ihe ọjọọ na ihe nwere nwata nwa agbọghọ ya laikiri dị 32 years ya na akwa na chi ịlụ na ya ama ihe nwaanyị a ebe ọbụla ya ga lekwa ya na nwa ya na ọwụ ihe ọjọọ wote ka na-eche afụ fụọ nwaanyị na-akpa nwoke n'aka sị ya were mere ihe masịrị ya na ya were polisi tụkpoo ma onye ihu ma onye azụ ugbo mmadụ ha ga-elecha esi ya gbara wiked ụmụnne m ọ na-ahụ nanụ ndị azụrụ azụ ọ bụ ihe na-abịakwute ha ndị ọbụla nne ha na nna ha zụrụ ka ọma ọhịa ha na-ahụ ọ wụdị akụkọ na ugbo ene a responsible man ọ wụdịrị ihe bụ ihe na-abịakwute a responsible woman ọ wụdịrị ihe ugbu a na ihe na-abịakwute ihe ya na-eji ama onye azụrụ azụ imagine nwa 16 years asụ mara mma ka anọ this man ama na trap ya kwọrọ ahụ gosko hụta nwa ahụ na ọ wobere nwa hụta nwa ahụ na ihe ọwụ na ọ wobere nwa ụfọdụ ndị nne ụna well done ebere megburele m nwa ka ebere megburele m nwa ọwụ nwa ọma nwa ka ahụ ebere megburele m ya ana m anụ ụfọdụ ihe ndị nne na-eri eri kele ji otu karịa ibe mmadụ ole ụmụ okorobịa ole ga-eme ihe igbo nwoke na-eshi ka na-akọ ma atọla nwatakịrị mee ihe na igbo mafozie mgbe nne mụrụ ya fụrụ evu so were mere ihe na-eji nwaanyị ma na-anụkwa ụmụ nwaanyị biko na-anụkwa na ndị nne na-anụkwa nụ biko nụ n'odo biko ka enye m ọnụ mana ụfọdụ ndị nne nidiri ịnụ ụfọdụ akụkọ ụfọdụ ndị nna nidiri ịnụ ụfọdụ akụkọ zie na stroke ọ ihe na-adagide nwoke ọwụ na nwoke ahụ gbagburu onwe ya o ji ahụ ya nwunye ya elecha nwa ya nwa ada ya nwaanyị ga gwaga tenant o denwere n'ụlọ ụlọ nwoke rụrụ kpata ego ọrụ ụlọ ya tenant o tiri n'ụlọ ka ehoo nwunye ya ọsọ landlady nwunye kpọrọra nwa landlord nwa ọma nwa 16 years ga na-enye gị tenant so were ihere ya nwa o were mere ihe na-eji nwaanyị okwere ihe mmadụ ga-anụfụ na-eji ntị anụfụ biko n'ụlọ ihe ọwụwụ mmadụ iji nwa ya eme mgbere aja onye ọbụla mara ma ewo agwala m ya si ya ụmụ ga-eji polisi wụọ na ọha shake ha nọrọ very far away ebe isi gị na iji enwere ka iji 32 years gị na ya na-aga ịlụta n'echi ekwele ka nwa wụọrọ ọnụ problem denwe ya ebe obi lọngụrụ ịkwapụla n'ụlọ ha ọ bụrụ na ọ na-etu motere esirikwa nụ bịawa ebe ahụ mee polisi involve gaghachi back to that police station gwa ha na ha ka na-enye gị nsogbu ka ị hapụ ịnọ one day ya na nwa ahụ lụgawo obsession ọ wee dangerous feeling ka ị hapụ ibughere ụzọ one day guish na mmadụ ekpo nwa acid cut all this nonsense now before ya enye gị nsogbu na ede ị ga-agba na Facebook ọ ga ọha m n'ọnụ ụmụnne m ọhịa sọ m jụọ na nweghị m na ahụfụ iwụrụ onye nne kwetawụrụ onwe gị ugwu kwetawakwara na ụmụaka ịmụrụ ugwu na nwa 16 years ya ga-emechakwa topụta agbọbịa ọ ga-emechakwa cheta ihe nne ejiri eme ọ ya na-emeta mgbe ụfọdụ nwatakịrị tolite kama ị ga-ahụ ọrụ na mma n'etiti ya na nne na nna ya echetawe ihe ndị ga na-akpa ya iwe emekasa ya oyi ọnụma na-esu ya ma ọkwa ma amamihe abịa amamihe na-abịa n'awa n'awa ọ ga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ